So achọrọ m iju unu afọ n'ụtụtụ afọ mbụ Amara Chukwuka. Kedu afa gị? Chinemere, kedu afa gị? Chigozim, kedu afa gị? Emmanuel, kedu afa gị? Chimezie, kedu afa gị? Gospel abụrụ afọ Igbo. Kedu afa gị? Kosichukwu, kedu afa gị? Uchechukwu, kedu afa gị? Emmanuel, kedu afa gị? Emmanuel abụrụ afọ Igbo. Kedu afọ Igbo gị? Inwe Kosi, idisho dị nwa afọ Igbo. Nwa afọ Igbo. Kedu afọ Igbo gị? Unu abịa na-agba nke mbụ tata. Anyị ga-eke ego anyị ji n'aka mana ị ga-ebu ụzọ njụ ajụjụ ihe n'Igbo ịsati ya mee gị gịnị nye gị ego. Unu ekwete? Achọkwa m onye ọbụla ịza ya, ọ bụ na ịmara iwe n'aka elu, ọ bụ na ịza ya osokwa ịmara ime gịnị iwe n'aka elu. Ngwa ajụjụ nke mbụ wee bụrụ Onjo. Ajụjụ nke mbụ wee bụrụ gịnị ka a na-akpọ ka? Ngwa. Moto. Ngwa. Ọgharịa. Ụgbọala. Kọọlụ ni aka. Ọkụ ya ga-edite ego a taa. Ọ ga-edite ego a. Onjo ọzọ. Gịnị ka a na-akpọ mirror n'Igbo? Auntie. Kanjora. Auntie. Kọọlụ ni aka. Ka na-ejide. Onjo ọzọ. Okay. Gịnị ka njọ nke ga-afịa arụ? Onjo nke ga-afịa arụ. Gịnị ka a na-akpọ bread n'Igbo? Achịcha. Kọọlụ aka. Make money. Onjo ọzọ. Okay. Gịnị ka a na-akpọ key n'Igbo? Gịnị ka a na-akpọ key n'Igbo? Ngwa ome unu ncha na-agacha ndị na-ewe n'aka enu ka ebe nọ. Gịnị ka a na-akpọ key n'Igbo? Ọgwụ na ha. Gịnị ka a na-akpọ key n'Igbo? Onwe ma. Ngwa nwa. Ọ bụrụ tara ya nwa. Ngwa nwa. Igwe eji akpọchi ụlọ. Inwe ama na ọ bụrụ ya. Igwe mkpọchi ụlọ. Mkpọchi ụlọ. Igwe ikpọchi ụlọ. Mkpọchi ụlọ. Ngwa unu. Na na maka igodo eji agbachi ọnụ ụzọ. Ka njụ ọzọ. Gịnị ka a na-akpọ friji n'Igbo? Nju oyi.